na ụmụnne ekene m unu nke onye chi nya zekwelu nụ afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka nsi na-ewetela unu ozi ọma. Biko nụ ndị nne na nna ka anyị gee ntị ọfụma maka positive parenting. Taa m ewetela unu ka esi azụ ụmụaka na mba ofesi ma mba be anyị ka ọ wee bala anyị uru, maka na mba ofesi nzukọ ụmụaka abụrụ ya metio ihe afụ ụmụaka fa get of hand, get of the way ịmara do against parents na-achọzikwa iti parents ihe ịmara nwa gị akarịa gị ị na-eme oburu gị wanana chọrọ ịma ọkwa oburu gị wanana ị na-eme ọkpọlụ gị ndị eke na ọ na-akpa agwa ka ndị mba ọzọ. Anyị ga-ekwe ka o mee? Mba, a sịrị na nwa m karịa m bụkwa ajọ ihe o nya ndị na ọ bụ aghụghọ ndị amaghị ihe a ga-akpụ ya. Nwa mmadụ ekwesịrị ịkarị. A sịrị na ọ kọrọ anara akarị onye kọrọ ya. Ọ kọrọ tochegodi tatụ isi n'elu igwe ma ọ bụ elu ụlọ elu, onye nwe ọkọrọ ga-ebe ndụkwu ya karịa ọkọrọ ya. Ya bụ ụmụaka amụọkwa ụmụ emewe fa na-eme ihe a n'ụdị na fa bụ ụmụaka fa amara ihe. Ihe afụ ụmụaka ọ dị brilliant, dị intelligent mana ọ dịrọ wise. Gị bụ okenye kwesịrị ịdị wise ka eji anagidekwa ụmụaka wee na-emefa malamala wee mechapụta fa mmadụ. Maka unu afụbere ihe ọtụtụ mmadụ ka ụmụfa kaligo, especially ndị na-asụrụ ụmụfa English ya ma Igbo. Ọ bụla ya don't worry, m enye gị tips, ị ga-eme m ntị nye gị tips ọ ga-abakwali gị uru. Nwa gị ga-akpachigitekwa azụ ịghọtago. Mana nke mbụgodi mmemu nji wee sị ka m were ya bịa nye unu example bụ ụmụaka na-arọ nri. Nwa gị na-arọ nri nye tinyere gị n'ije si ite na-abụ maọbụ ị na-esilifa so indomi maọbụ na-esilifa makaroni na gịnị na piza nya ndị ọcha fa na-eli. Ịbịa seche ofe egusi na ọgbọnọ ma ọkụrụ maọbụ gwa abacha ma mee gharịgharị ma akịdị ibupụta so gị na di gị a na-eli fa na-elizi so piza indomi makaroni fa na-eli ya. Mbanị ịyara ekwe ka o mee. Ọ ga-etinye gị n'ije na-esi ite na-abụ and fa ya kwa ama na fa bụ ezigbo nwa afọ Igbo. Ebe ọ na-esitegodi bụ na mpakwa na ịmụ nwa ebe ọbụla ị nọ na-ebugodi ya afọ Igbo na-asụ ya Igbo so nke ahụ agagodi. Ọ bụ maka nrọ nri a ọ jọgburu onwe. Ụmụaka bịafa na-enye gị kọmandị si achọrọ m nke achọrọ m nke isiridede ihe esichecha fesechepụ aka na nkwụ sọsọ gị na di gị a na-eri ofe egusi ofe ọgbọnọ ofe nsala abacha ịghalịghalị sọsọ gị na di gị a na-eri nri ndị Igbo. Fa kwesịrị nri ndị Igbo isie nri dị mma nri be anyị mana fasị na fama nri fa ga-elilidikwu ya by fire by force mana ịyara etifu ihe ịyara apịafe ịta. Ka m gwa gị ka isi ga-emefe ka falie ihe ahụ. Ihe ọ na-alaiki like ice cream like juice maọbụ ihe ọbụla ọ na-alaiki ibute ya dọba isi onye eliri ya ọma nrikwe nke ahụ like o mee m nnọọ bịa gwọchacha abacha wee ihe azụ a catfish ya o bukecha ife ọmụmaka wee na-eme akpịrị ọgụ m nnọọ wee gote eri nne wee sie nye wee gwọta abacha dị wee wechele spices anyị ma ogiri okpeye ma onions ma mkpụrụ eruru ma ụmụ ihe ma mkpụrụ aṅala ma afịfịa aṅala wee gwọchacha anya wee na-ama wee butie n'elu tebụl wee dọba wee sị ngwakwanụ ka anyị taba. Mmadụ niile na-aṅụrị ma di m na onye ọbụla anyị niile agbakọta ife ka anyị si gbakọta ka ụmụnne na-etinye aka n'ofu efere maka ebute mmiri na nnukwu sasa si ka onye ọbụla na-etinye aka na-eri maka obuka onwere onye ga-atacha nwunye onye chọgodi na-ene onukpo ma ọma nnoche nwunye maka obuka ifu ka ọra ka enu enu. Ịmakwa ihe nwa m nke ọdụdụ nwa m nke a na-akpọ ọdụnze ohesi ha mama I don't eat that kind of thing man. Ihe a ka ọ gwa m ya wee kpuo onye anya lee anya nrali anya iwe wee si ha kedu ihe mean si ha what do you mean wee si ha ka ihe mean si ha ị ga-elikwa ya ibe gị na-elie ndị ọzọ na-elie ụmụaka m ndị ọzọ bịa na-elie ma di m anyị na-aṅụrị na-amịcha aka ọnọrọ ịma ihe ome uche were bred na-ata bred mbute juice ọ na-alaiki dọba mmanya ọtọ bilibili ọtaride bred tachasị ọ chọkwa juice wee si ya biko onye atakwa abacha ọ yara aṅụ juice. Ọ bụ sọ ndị tara abacha na azụ ga-aṅụ juice ọ bụ sọfa. So wee nọrọ na-enezi anya ọ nọrọ nnọọ kpọnwụọ o mee ka onye ụla na-atụ o mee ka onye mmiri na-eri ọ nọrọ nnọọ ọkụkụcha onwe si a ịma aṅụ juusu a ọ bụ sọ ndị tara abacha na azụ ka aṅụ juusu a
so anyị na-atakwa ya, anyị atago ha afụ o wee nọziala ọfụ na ndị serious ọ na-eme anya na iri ife iru m wicked ha mbupụ iru o wee fụzia na anyị dị serious ma ihe ome ọsị ma ọ ma nyegodi m ihe ahụ ka nta wee sị anyị nyegodi m ihe ahụ ka nta anyị mara afịa bụ abacha wee wele enyi ya wee wele azụ nye hey ọmụlicha azụ catfish ya wee taa anya ome nyam hey achọ m mmụọ biko ma ọmụ nye m mmụọ nye m ọsọ hey ụtọ ka kiri wee fụ fama akwa na ụtọ fa na-ajụ ihe a ka ofu nwa bịa be anyị mekwe nsiri ofe ọra ọsị I don't eat this kind of thing man wee sị anyị ga-elikwa ya ma ịchọrọ ya ọ bịara holidays be anyị wee fọsụ olie ya sị hey mụọ osisi wetebezie mmụọ nsị akịta aka ịma ịgwacha ụmụaka nkịtị fa akọ na gị so ọkwanye wee libesikwa nsị ọsị m nyebe ya mmụọ ọkwa mmadụ 7 years na-eme ya si m nyebezie ya mmụọ nsị abịa were aka gị libe ịfụzia ka o si eri ya fast ọ na-enozi na ọ na-ericha anyị ụmụakwa na ụtọ ụmụnne ndị Igbo dị ụtọ zụọ ụmụ gị n'ụzọ Igbo ka fabalị gị ulu mee ka ezigbo nwafọ Igbo obiazịa solu libe ihe a lichechezie gwachi ụmụazị a nkịtị fa gbanye gị onye ọbụla fa aghọ ihe ọzọ ifuga eji aghụghọ ezofe eme fa mara etinye ihe mba ashaụtụlia mba nwere ihe ọzọ emelie mana ọ bụ ihe ọ na-alaik kwa ka eji jidie wee welie gbalịa mkpakala gbalịa ọnya ọfụzia na ọma mmenwukwu ya o wee sọkọ mbụ na-afụ gị nke bụ mbọsị ọzọ mma abịakwa kọọlụ unu ihe ọzọ maka positive parenting ka unu si gaa na-eme ka nwa unu wee baala unu ulu na-anụ ihe unu na-ekwu na-ege unu ntị without a shout ya without ekeri ọkpọ without etiri ihe ọ bụ ya ka anyị ga-abịa na-eme anyị bụ ndị na-eme maka relationship di na nwunye ma ndị ka na-achọ ịnụ di na nwunye kịta ụmụaka ịmụtakwa ụmụaka ịma ka isi ga-etriti fa na mba ofesi ndewonu ndị be anyị ọ bụrụ na unu amakibere folo unu maki ya folo kwuo unu uche unu ma binyekwe na aka n'akala nkesa ọ bụrụ na ihe a dị gị mma sikwa ọ dị gị mma isi good fine beautiful ọ bụrụ na ọ dịrọ gị mma isi na ọ dịrọ gị mma ikwu oke osiri dị gị mma unu afụ gị onye ọbụla kwuo uche ndewonu ndị be anyị nye na anyị akara ịfụnanya ma kesakwa ka ọ dị n'oo